gbawo ju na n'Igbo is too much ya kwụsịzie ya bezie biko ihe m chọrọ ịjụ kedu ife na-eme na n'Igbo a ka m na-ajụ ndị na-ezigala ozi a bụ ndị niile si na ha na-eme ndị niile na-eme maka Biafra ndị Igbo niile bụ ihe Biafra n'isi ndị anyị na-enegala anya na ọfọ ma bụ ndị na-agba mbọ ka ndị Igbo nwere onwefe ndị a nka na-ezigala ozi a ma ndị nọ na Naịjirịa ma ndị na-asa dị Naịjirịa ndị a nka na-ezi ozi a nke izi bụ achọpụtara m na ọtụtụ analaga ego and group ọ kawago many groups mana ihe m chọrọ izi ndị niile anụnwa pụtara afọ Biafra na ala Igbo a n'ala bribe ma ndụ lele Nnamdi Kanu ma ndụ so wee na-pretend na ha na-agba mbọ maka Biafra mana ha bịa n'azụ ha na-anala ego achọrọ m ịgwa ụnụ ma onwe ụnụ mara na amala na ego niile a ụnụ na-anala bụ ego ọbara o buru nna anyị fa na Biafra war o buru fe maka ha na-azọ ka ha nwere onwe fe nweta nwurie oge nke Mazọpụ o buru ụmụnne anyị niile gbuchaa ma ndị ogbuti na mmiri ma ndị ogbuti n'ọfịa ha na-achọ nwere onwe fe oge nke Nnamdi Kanu IPOB esem mgbe ụmụnne anyị na-eme peaceful protest ma n'Ọnịcha ma different part of an Igbo ọ gbawusiri fe nga ha ga esem mgbe ha batabe Nnamdi Kanu ndị ha gburu ọbara niile aka na-ebe akwa ị nwere ike gwuo medial so rest in peace o nwee ihe dị iche between obi mmadụ and ọbara mmadụ ọbara dị iche tobi mmadụ ndị na-ekpere alụnsị na-enye alụnsị nri some of them gbuo efi or some of them gbuo ọkụkọ or fa gbuo ewu fa gbufe elu ahụ isi fewere ọbara ya gbasa na alụnsị ahụ ihe alụnsị ahụ liwe ọbara ewu nke alụnsị ahụ li anyị nwa bụ ndị Christians believe na Jizọs ji ọbara ya wee gbara anyị o nwere ihe dị iche between obi mmadụ and ọbara mmadụ ọbara siri ike ụnụnụ maka ọbara ebe Chineke asị na ọbara ebe na-ebe akwa na-ebe akwa ọ sụrụ na spirit ya na-ebe akwa ọbara na-ebe akwa ọbara siri ike so achọrọ m ịgwa ndị niile a ndị ọ na-akwụ ụgwọ fa na-eme na ha na-eme maka Biafra mana ha na-ana ego mara na amara na ego niile ọ na-anawe ego ọbara ka ọ na-anara mana na-amara na ọbara niile a ego ọbara nwere inside effect o mere gị affect ọma ụmụ gị ọ nwere ụmụ gị affect ọma ezinụlọ gị ndị na-ezi ozi a bụ ndị niile na-eme na ha na-eme Biafra agitation ma ndị nọ na Naịjirịa ma ndị na-asa dị Naịjirịa ụnụ ka na-ezi ozi a ndị niile na-ana bribe ndị niile na-anara ego azụ mara na amara na ego niile ahụ na-anara bụ ego ọbara ka ọ bụ ọbara niile a ọ na-awụfu isi kemgbe na-ebe akwa ọbara niile a na-ebe akwa unu na-eri ego ọbara ma na ego ọbara ka unu na-eri and nke ịbụọ ife m achọ nke ome na Igbo abụ because na achọpụtago ihe na-emezi kịta right now many groups ndị nke a bụ ndị grupu nke different groups ha ncha bụ ndị Biafra achọrọ m ka olu echi niile ọ sị na ndị grupu ndị a ma ndị grupu nke a na-anọ ọgụ na-egbuchasị onwe ha na-agbagbusi onwe fe achọrọ m ihe a na Igbo achọrọ onye na Igbo ka ọ bịa na nke anyị na-aya bụ ndị Fulani na-abịa na Igbo egbu anyị ka anyị mụrụ na anyị ga-esizi onwe anyị achọrọ m echi niile ka ọ sị na grupu ndị a ma grupu ndị a na-anọ ọgụ achọrọ m ihe arụ na Igbo amara m na unu elego anyị na-ebe akwa na ndụ protichas anyị lere anyị na-ebe akwa na ọha elego anyị lesi anyị ndị Fulani anyị na-ego na anya anyị ma na unu elego anyị lesikwa anyị ndị Naịjirịa na ndị Fulani anyị mara ihe na-aya ya n'obodo a mana ihe m chọrọ ikwu bụ ọbara niile a ndị niile na-ana bribe ma ndị niile mepụrụ na ọkpọrọ Nnamdi Kanu mara na ego ahụ na-alụwa ego ọbara mara na ego ahụ na-eliwe ego ọbara ka ọ bụ mara na ọbara a we fight this blood we fight mara na ọbara niile a ego ọbara niile ahụ na-anọla na-eri kemgbe ọbara a ga-abịa n'ụsọ ụlọ ọ dị Naịjirịa si na-ebe akwa ihe ndị ọchịchị anyị na-eme anyị na ha elego anyị lesi anyị ndị Fulani anyị na-ebe akwa ụmụnne anyị fụtazi for Biafra asụ ndị Igbo unu enwere problem ndị Igbo anyị ga-abịazi ụnụ
arụzie ka some of them na-elega anyị lesikwa anyị ndị Fulani a. Hey, Chineke kedu onye ga-azọpụta anyị? Onye nwe m na Chineke kedu onye ga-azọpụta anyị? Ihe anyị na-afụ na n'Igbo a na-ewute m. Saboro anyị na Biafran work anyị na-ezikwa kịta. Kedu onye ga-anapụta anyị n'aka ọchịchị ọjọọ anụwa Chineke? Kedu onye ga-anapụta Naijiria ọ bụrụ sọsọ ndị Igbo ma ndị Yoruba ma ndị Hausa ndị ọ na-egbuchi asị kemgbe? Kedu onye ga-anapụta anyị n'obodo a Chineke? Kedu onye ga-anapụta anyị? Ndị ọchịchị anyị elega anyị. Kedu ihe anyị ga-eme ụmụnna anyị nere anya na ha pụtara ka ha bịa zaa anyị? N'ezie na m amazi ihe na-agazi aga among them. Chineke kedu onye ga-anọzọpụta anyị n'ọnọdụ anyị nọ n'ime ya? Oh Lord my Father, we put our trust in you. Deliver us in this situation.